my people, it don't happen again, it don't set, it don't scatter, not be small matter, my people, make una carry una jokote sit that come listen to this one, it don't set again, it don't happen, my people, as I dey talk to una now, you see now what? He don't bust come out though. Hey, he say it's a challenge. When some people they do, Mathias do, other people they do. Say that they buy chicken. Say Mathias go market, go buy chicken. Say he can't do his own. He can't say chicken don't buy. Say no. Say the challenge. Say not be like that. Say the chicken go buy and they go open the chicken mat. Say Obara no they the chicken body again. My people not be small something no. As I cross this one, I was chocked to lies. May not come be say I too talk. I go live on her mona for here am for the horses mouth. Even now since so was here. Name will be angle, even the will be angle na chukudi. And I'm focusing the day it will lock or debop and anyway. Na your ife, oko mwa, oko bendia. Mesia kava nwoke nwanne ya ka na-akpọ Mathias Ejegolu ọka Greek eto mekwa the same thing. Mesia mfụkwa ebe okongwu dibia je na nke one man nwa m na mala onye ode na be ya aja nwetakwa pidgin mekwa ife nwa pidgin nwa. Ife unu na-eme abụla ya abụ ọdịnala. Ife unu na-eme bụ jejetije achọ nke eshi a ife a. Ebupụta m oke ọfa anụnụ ebe debe ya ọkọ n'elu ọmịa ọbara ya ndọwa ọkọ ọnụ gosi ọra na eze na ọbara adọzi na ọkụkọ. Menu nke a mme kịta ka nchọka unu mee. Ọ bụla ife unu na-eje eme kasị ọ bụla ife unu na-ekwu. Menu nke ahụ mme. Ọ ya bata njiburu isi na nwa ndị ilo. Unu edozina na-eme eme ọkọ be ndị ya. Ma ọ bụ emekata weli fe debe n'elu ọkọ si na ọkọ anwụgwe ma ọ bụ emekata weli pidgin debe si na pidgin anwụgo. Ọ bụla bụ ife na-ekwu iwepụta nke ya imesi anyị dọpụ ọka ahụ ka ifu na ọbara adụrụ ya na-arụ. Ife na-ekwu bụ ife onye menwu ntị adụkwa ọnụ. Ọ bụla onye wee gbogolo si na ọkwa aja. Ọ bụla onye debe ọkọ n'elu arụ ya ọ na-ekwu ọkọ nwa na-ayọ ife nwa na-asị ọ bụla ife na-ekwu ọ bụla ife abụla abụ ife na-eme ọ bụla abụ ọgwụ. Ọ bụla onye woje wolu pidgin odebe n'elu ife nwa kwugide na-emefe mekata ewepụta pidgin tọwasị na pidgin anwụ. Ọ bụla abụ ife na-ekwu ọ bụla ya bụ ọfa anụnụ ebe ọ bụla abụ anụnụ ebe onye ọbụla nwa ife jee jụọ ife bụ anụnụ ebe. Ọ bụla onye pụtara na-eme kasị na-ekwu oke okwu ịma na okwu adịghị ekwu m ekwu. Eli jụọ ife bụ anụnụ ebe ka ịmara ife bụ anụnụ ebe. Nweta na-ekwu ife abjọs mee ebe nji wee chọ ka mbata ka nkili ya dị menu nke ahụ mme. Unu ejezina na-agba n'okirikiri na-eme menu nke ahụ isi na-awa ndị ilo mme. Mana isizie na isi na-anọwa ọkụ na ọgwụ adụlọ bịa ka nwere oke ọfa anụ ebe a debe n'isi. Ọ bụ na ị nọ 45 minutes ịsụlọ mbụlọ ebulu m ife niile na-efe suo ọkụ sobe oyi. Ekwugo m ife a izikwuo ya ebuo. Ife nwa abụ ya bụ oke ọfa anụ ebe ere jụọ ife bụ afọ. Ọ bụ na ịmara ife bụ anụ ebe ere jụọ maka anụ ebe ka ịmara ife bụ anụ ebe. Ọ bụla onye nwere ọkụ debe ọ na-ekwu okwu ọkọ be ndị ya ma ọ bụ onye eje wolu pidgin debe ọ bụla ya bụ ife na-ekwu. Na nwanne m mee nke mme ọrakwa ọgwụkwọ ka ọra n'ọnụ fọkịta emesịa ya ekwubego nnan. My people, Sean, I don't hear that for the horses mat. No be small something, no. He say what that they do, not be like that. No be ordinarily something. Now that they do. Hey. My people, as I cross this one, I was chocked to light. Now I say, Mehikaba. This one, so I must drop her for you. No be small something. He say all this chicken where they buy. Say not be like that at all at all. May they tear the chicken as Samson. And I know as they draw Samson. Teramito too say Obara no come out for the chicken body again. Say the Obara go dry for the chicken body. By that time you go really know say wetin they do say na like that. No be small something. My people, na here now for leave una. Thank you guys for watching and I so much appreciate you guys. Ciao everyone. Bye bye.